Ebebelugo umigo Ebebelugo Igbo Ebebelugo belu Yesi biebe n'elu n'ụwa nwa anyị sili nkụwa anya ụdala dadị nwa nwere nne na gweli nwa nwanne n'ụwa nwa gosolo obodo lie ibe gosolo obodo nwụlịa ife ji wee kwuo nwoke ya na keji moto je ibe luzie mgbe n'ụtụ ya le ya ọgbanye ka ya mma ya ka ji wee kwuo dala dali nwa nwere nne takwali nwa nwanne n'ụwa nwa ya ka ji wee kwuo egbebelu gbebelu ụfọdụ bụ valibe ibe bakwube ka mọnụ na-eli eli ga-akwụsị nke na-akọloli na-etinyekwe n'isi na mụsị na ọ dịra mma kolikoli wọnụ na-eli eli libe nke na-akọloli owepụta isi ya solo obodo lie ibe ya solo obodo malacha ya ka ji wee gwuo egbebelu Ebebelugo umigo Ebebelugo Igbo ka ibili Ebebelugo Igbo onye dị ka mụ na-emele egwu wepụ Chukwu Emeka onye isi ogwu onye mmuebi odogwu bịa nwoke nwanne ise wee bili onye nteja bụ oge ide bịa odogwu na akana bịa ya nna nyelugo sekọnd onye ama ọjị odogwu bịa digilidio nwoke nwa nweze dike bịa wo ya gabụ odogwu amalodogwu na mukwulie wo ya gabụ odogwu amalodogwu na mukwulie ya nna mụlụ Chukwu Emeka nwebelu nwankwọ nwanyị etu esi amụ nwa owe bido wee tobe ọ gụrụ akwụkwọ kwụsị anya etu esi agụ ma mgbe ọ na-agụ akwụkwọ mgbe ọ na-eje sekọndịrị skuulu ya ọ na-awụ konkriti na azụ ụkwụ ọnwụ ya na sekọndịrị skuulu obele nwa Chukwu Emeka o wee mesịa ọ papa ya nna m bịa nwebelu nwankwọ na mmejebe olu oyibo ọ jebela bamgba ọ batala na bamgba ababalodogwu nata ntejabụ ogwu ite wajobe Chukwu okelu ụwa gozie mmụọ Chukwu okelu ụwa ka o mesịrị wa naba obodo Ghana ebe ahụ ka Chukwu dị gozie odogwu ebe ahụ ka ọ dị ebute ego nwoke nwa ntejabụ bịa Chukwu Emeka nwebelu nwankwọ bịa ya nna yelugo the second nwoke nwa nteje bịa ogweje nwa nteje na Ghana Chukwu Emeka ka nkene ụmụnne ya Sister Shim Adabia Adaze Adania Chukwu gozia nwebelu nwankwọ bịa n'ụlọ aligo chigozie bịa onye isi ogwu na Ghana Ijeọma nwebelu nwankwọ Ada Jizọs Ebele Chukwu bịa Adamu Ebele Chukwu ya maka ọgaghị Shibuzo Kosaja nwankwọ mụnya na bụ na dị na mma onye koso ịfụnanya Chukwu n'Ọkịja ka nọ na dadi Daze Ada nwankwọ okwula bịa ya maka di gị
Anselin ụzọ bịa Nwokija Anambra bịa Yezi ọgọ na Nteja bụ bịa Yezi ọgọ Nwokija Ileni ina-eme ọgụ Jimmy bịa Jimmy bịago bịa Chibuzo nwebelụ nwagwọ bịa n'ụlọ aligo mụ na bịa nwa kozi ọ bụ mụ na-ekwu Olise Emeka ata arụsị na-eme egwu onye Nteja bụ ogide banye na mmiri dole gba mma ọdụdụ nwa na-arụ ọka isi Chukwu so meje ije mụ niile Chukwu bụrụ m ụzọ ọbele mazụwo shi so mụ uwe so meje Chukwu ogelu ụwa so meje Uduma ya ọdụdụ nwa na-arụ ọka isi Chukwu Emeka Mrs. Felicia Amoke Nwankwo Enemo ma obi na Chukwu nwunye Emeka belu Nwankwo bịa Odogwu na Ghana bịa Enanyelugo the second Enanyelugo bịa ọ bụ na ijebe ije wele ka ị ga-eje Enanyelugo Odogwu nwoke nwanne m ọkọ dịka anakụ ọjị akụ ọjị na-ebulu ọnwụ ya Enanyelugo the second niile Odogwu ga maka ezi oyi gị Ugochukwu onye Igbo end of money Yesi Otoko alụsị ego na Ghana bụ Odogwu nwoke nwa eze dike ọbaino bịa Odogwu bịa na Ghana ka ịda tụta aka gị kee maka Okechukwu onye mechin pas Emeka Nteja bụ Emeka Simuke na unu niile Emeka Nteja bụ Enanyelugo the second Odogwu Wesimuke na unu niile unu ya na bụ na dị na mma Moya ka Odogwu amalodogwu na mubulie Moya ka Odogwu amalodogwu na mubulie Ọnwa overtake ya overtake man Ọnwa overtake is allowed akwụchali n'iku ọnwa bịa onye isi ogu onye Nteja bụ ogide Chifu Jude ọnwa na-eti egwu na-akpọ ọnwa ka ọ bịa ọnwa na-etila ọla Odogwu ọnwa na-etila ọla Emeka nwebelụ Nwankwo Simuke na unu niile Enanyelugo the second Simuke na unu niile Chukwu na-edu nwa Chide ya Odogwu na Bangba onye isi oku Odogwu na mọdụ Moya ka Odogwu amalodogwu na mubulie Moya ka Odogwu amalodogwu na mubulie Chukwu ike ekije ego onye isi oku onye Nteja bụ onwere mmanya ọrụ a na-akpọ Wisdom King CEO Wisdom King Nigeria Limited Odogwu mbịa onye Nteja bụ ogide Odogwu ịna-ema nwala n'elu Ogwegwu n'ude Chiamanụ isi oku bịa nwa Mosita dị mma bịa maka anyị na-eme nwa Mosita dị mma Chiamanụ ya ndị Amoji ụma ndị abụlọ Mosita dị mma nọ n'Ịbalịgbo osili ya nwa m nwoke
malabia doku na kemelu ya wanozu chukunoso ya shinos doku na duala ya shinos wonyisi oku ya mako wakati dankota doku nuko dankota Lankas 2021 doku ya akanwo ya maka wanna di ship please doku na Russia wonu go biao wonu go anu go kisi oya ka wodoku amalo doku ani kuye oya ka wodoku amalo doku amu kuye church down doku na South Africa nina church ni amala na wa doku ina mok ya ba homi asa ya actually come oloku my love my wife my queen my princess winyamu obu arusu ewu ni iwu obu arusu ewu ni iwu juda gada moju agada ya oku kali oku obuli beli dogu opala tule bibia Ivani lojuku ndia uchaya akabidu mohugo brother Mike emeke nwebelu nwakwo ena ilugo di second osi muke nagi katkis onyo man hapuja akabidu mohugo brother Mike ya ata polisa meka aluso duche muneti onyinye chukwu akwo bang tagbogo na bangba wonye nwelego na nwoke akwo tagbogo wonye nwelego na nwa dị oko tagbogo bezili buti ebe mbala ya yewewe ijuwa shida belo mwande otaka agu odokuo otaka onya moji ya maka kajugo okwaka gi odoku na batete kosi webe gina na bona dina mo otukwo nwa oke nwa amulonye nego emeka nwebelu nwankwo osi muke na unu niile yendisio Shadon ishia bonitula wapun ya ishia bonitula ishia wonisio ya odnucha dakwa nisio ano lisata papa mu yao mbadikan ya ike chukwu mala onye nna ya papa chukwu ka dibia ikonye ji ama engineer iko abuchi ike chukwu mala ya na m ike mekwure m odogwo mba malio odogwo bianula aligo onye nna
mụ na igbe mmiri onye bụ Chukwu na nwa ọdụ n'uche ya onye bụ Chukwu ya onye bụ Chukwu ịbịago onye achọ na mmadụ onye achọ na mụ onye achọ na mụ ọzọ kata ya onye isi ogu igwe nego isi ogu ya Papa Chukwu na-echere m igwe eziokwu onye isi wee bili ya ka maka Oliakụ gị ndidi nwanyị mma Morning Star mama obu ego Mama Chukwu na-echere m nwanya mmụlụ elu oke bụ bịa ekene ihe nna m ndị wozuo mhe osisi ka ngwụ dibịa ndị manwa ya dibịa ndị manwa ya keneli m Okechukwu ego dị na but oji moto eme ọkụ bịa oji moto eme ọkụ dike bịa mgbadike odogwu na ndị a bịa odogwu iji moto eme ọkụ Chukwuemeka nwabelu nwankwọ ọ sị m kene eyi ọfụma odogwu na akana ka nkene nna m lu Chukwuemeka lechi abelu nwankwọ nna ya elugodu first onye nteja abọ Papa Chukwuemeka ọ dị ka ọ nabago nna ya elugodu second bịa Chukwuemeka Olisaemeka ata mụ na-etili gị egwu mụ na-ekwu mụ na-eti Chukwuemeka ya nna ya elugo second onye nteja abọ igemekwali m amala na egwu ana m eti egwu mama nwere mgbegwu njeti egwu ana m eti egwu ma nwere mota ji eji egwu eje odogwu na akana ya oji moto mọkọ dike bịa ka nụla ekele bịa oji moto mọkọ bịa Chukwuemeka lebelu nwankwọ ya nna ya lugodi second odogwu ya ijele ebebelu